a na-asị unu ndị enyi nnọọ n'ebe niile n'ụwa sọtụrụ. Anyị na-enebe anya na GCK nke oge a mụrụ Jizọs n'ihe dịka puku arọ ole ma ole gara aga n'otu obodo a na-amarọ pere mpe n'ezinụlọ dara ogbenye. Ọ bụghị onye a mụrụ na-ebi ọgaranya, ma otu ọ dị ya nwa bụ onye a na-anụ afọ ya n'ụwa niile kemgbe ụwa malitere. Ọ dị onye dịka ya. Ya nwa enwe n'iche isi megide ọnọdụ akụ na ụba, ọchịchị na alaeze na-achị achị na omenala dị iche iche n'otu onye ma na ebe ọ sara mbara. Ọ dị ihe Jizọs na-eme karịa ọ ga-akọwara bụ pastọ Kumuyi. Ndị Kọrịntị nke mbụ isi 15 amaokwu 57 ma ekene dịrị Chineke onye na-enye anyị mmeri ọchịchị site n'aka onye nwe anyị Jizọs Kraịst. Ọ na-ekene Chineke. Ọ bụ na ikene Chineke na ndụ gị maka ọchịchị nke na-abịa abịa na ya na mgbidi Jeriko nke na-eguzo, ọ wee dị ka a gasị na mgbidi Jeriko ga-emeri ha, mana ha gbara ya gburugburu otu ụbọchị nke abụọ. N'ụbọchị nke asaa dị ka mgbidi aka na-eguzo, ha wee tie mkpu nke otuto, mkpu nke ekene. Mgbidi Jeriko wee daa kpamkpam. Mgbe ị na-asị ekene dịrị Chineke, ọbụna mgbe ọya kansa ahụ ka dị ebe ahụ, ekene dịrị Chineke. Mgbe ịkpụ isi ahụ ka dị ebe ahụ, ekene dịrị Chineke. Mgbe arụ mkpọnwụ ahụ ka dị ebe ahụ, ekene dịrị Chineke. Mgbe ọ dị ka a ga-asị na mgbidi nke na-akpọ oke n'etiti gị na mmeri dị ya, na mgbidi ndị ahụ ka dị, iwe na-ekene onye nwe anyị. Mgbe anyị na-asị eme n'ikpeazụ n'abalị taa, mgbidi Jeriko gị niile ga-apụ. Ma ekene dịrị Chineke onye na-enye anyị mmeri ọchịchị site n'aka onye nwe anyị Jizọs Kraịst. Na ndị Ikpe isi 5 amaokwu 13, ndị Ikpe isi 5 amaokwu 13, mgbe ahụ ya onwe ya mere ya ka onye nke fọdụrụ wee nwee ọchịchị isi n'ebe ndị isi nọ, n'ebe ike dị iche ebe ndị na-achị isi nọ. O mere ya bụ onye nke fọdụrụ ka o nwee ọchịchị isi n'ebe ndị amadi nọ n'etiti ndị mmadụ. Onye nwe anyị mere m ka m nwee ọchịchị isi n'ebe ndị dike nọ. Onye ire anaghị emeri. Onye ahụ anaghị emeri na ndụ gị n'abalị taa, onye nwe anyị ga-eme gị ka ị nwee ọchịchị isi n'ebe ha nọ. Onye nwe anyị ga-eme m ka m nwee ọchịchị isi. Kraịst abịawo. Ọ bịara ka o wetara anyị ọchịchị isi. Ọ bịara ka onye anyị mmeri n'ebe mmehie dị, mmeri n'ebe onye irosiri ike na ndụ gị nọ, mmeri n'ebe ekwensu nọ, na ebe onye aghụghọ ahụ nọ. Mmeri zuru oke, mmeri si n'ime, mmeri nke a na-afụ anya, mmeri n'akụkụ niile. Onye nwe anyị abịawo inye anya n'abalị taa. Ọ gaghị efunarụ gị. Ị gaghị atụfu nzọpụta gị. Ọgwọ nsọ gị agaghị agafe gị. Nnapụta gị agara agafe gị n'akụkụ ọbụla, n'ụzọ ọbụla nke ndụ gị nke ị chọrọ ọchịchị nke dị ugbu a, ọchịchị nke si n'ime, ọchịchị nke dị ugbu a, ọ na-abịa n'ụzọ gị n'abalị taa. Onye nwe anyị ga-ehicha anya mmiri n'anya gị. Ihe ọbụla nke na-achịbụ ndụ gị na mbụ, ihe niile na-emekpabụ ndụ gị arụ, onye nwe anyị ga-ewepụ ha niile n'abalị taa n'aha Jizọs. Ndị enyi m, ọ dị ihe ole ma ole ga-amụta na nkụzi nke onye ọzọ atụla. Nke mgbe anyị nwere iche isi megide iche isi dị iche iche. N'ime Kraịst nwụrụ bilite na ndị nwụrụ anwụ wee nye anyị iche isi megide ike niile. O nwere iche isi megide ike na ndị na-achị isi na alaeze niile a na-achị achị. O bilitere n'ike iche isi n'ebe ihe niile dị. Ọ dị ihe ọ naghị afụ na amamife na nghọta niile. Ọ dị ike ọbụla nwere ike imeri Kraịst.
etu o so ewu anyị n'anya wee were ndị wee nye n'ihi anyị. O nyere anyị otu ike ahụ dịka anyị na-aga n'aha nke ahụ bụ Jizọs. O nyere anyị na akụ ya na ike niile o nwere. Ọ ga-enye anyị ike anyị ga-eji wee na-enwe mmeri, na-emeri ihe niile. Ike niile na iche isi niile ha ga-ada maa afọ n'ala ma ọ bụ na anyị na-aga n'okwu nke onye nwe anyị Jizọs Kraịst dịka ndị agha nke Kraịst. Nke abụọ, iche isi megide ndị dị ike. Otu esi enwe ike na iche isi dị iche iche n'ime ụwa. Anyị nwere ike dịka ụmụ Chineke iji wee chịa alaeze a na-achị achị na ndị dị ike a na-anụ afa ha. Etu a ka anyị nwekwara ike mmụọ ọjọọ sikwe n'aka ndị dị ala n'ime ụwa, mana ekwensu meju ha n'ike iji wee gbaa mgba megide ụmụ Chineke, mana enweghị ike iguzo. Ngwa ngwa ha na-ezute mmụọ Chineke, ha na-ada wee maa afọ n'ala. Ndị nke Chineke na-enwe mmeri megide ha ncha niile. Onye nwe anyị na-enye anyị ọnụ ụzọ nke mmeri ka anyị wee gaa n'iru. Nke atọ, inwe iche isi megide anụ arụ. Onye nwe anyị akpọgidewo mmehie n'obe megide ihe ọjọọ na ajọ ihe dị iche iche si n'ọnwụ ya na mbilite n'ọnwụ wee nye anyị ndụ ọhụụ na ụdịdị ọhụụ. Ịbụrụgo onye nyere ndụ ọhụụ, etu esi amụnye ọkụ afụ ụzọ. Ndụ gị agbanwego, ọchịchọ gị na mmasị gị na ebe ị na-aga agbanwego. E nwere mmehie ndị ị kwesịrị ime ka ọ nwụọ anwa na ndụ gị. Ọ bụrụ na ị bụ onye mmehie na-emeri, mmehie enweghị ike ime gị ma ọ bụrụ na ikwe ka akpọgide gị n'obe, kpọgide anụ arụ nke mmehie n'ime gị. Mgbe ahụ ndụ nke Kraịst amalite na-achị isi n'ime gị. Kraịst emeri mmehie n'ime gị n'ihi na Kraịst enyewo anyị mmeri. Ọ bụrụ na ị nwachapụtabeghị amara Chineke na ndụ gị, anyị na-agbago ume ka ị nwachapụta ya. Ọ bụrụ na ị detubeghị ịhụnanya Kraịst ile, bịa ka idete ịhụnanya ya ile. Chineke site n'aka nwa ya wee na-ewezute gị n'ịhụnanya ya. Kraịst bụ onye si n'ọnwụ bilite, ọ ga-enye gị mmeri. Enweghị mmeri ọbụla ị ga-enweta ma ọ bụ site na Kraịst. Ebe ọ bụla ị nọ, ihe ị ga-eme bụ ịkpọku onye nwe anyị si na mmehie gị wee chigharịa wee nabata ebere ya n'oge dị etu a. Amara ya ga-abata n'ime gị. Enwere ekpere dị mkpa nke na ya ikpe, ka bụ ịbụ onye nwe anyị na ịchọrọ isi na ajọ omume gị wee pụta ebe Kraịst nwụrụ n'ihi gị wee bilite n'ọnwụ n'ihi gị. Enwere ike iji wee bi ndụ ọhụụ onye nwe anyị ga-enye gị ya. Nna, n'aha Jizọs, onye nwe anyị na onye nzọpụta anyị, onye nwụrụ n'ihi anyị n'obe Kalvarị, anyị abịa na-ekwere nkwa nke inye were anyị na onye ọbụla nke na-abịakwute gị na nchegharị na ị gaghị achọpụ ya ma ọlị. Anyị na-arịọ onye nwe anyị ndị a niile bụ ndị bịaworonụ ka a wee gbaghara mmehie ha niile n'aha Jizọs. Wepụ amamikpe ahụ, wepụ ikpe ọmụma ahụ, nye ha ike nke ndụ ọhụụ n'aha Jizọs. Wepụ amamikpe ahụ n'obi ha, nye ha udo nke obi na mmeri n'ebe ihe ọjọọ nke gara aga dị n'aha Jizọs. Anyị ekene gị, anyị ekene gị, anyị ma na ịzawo ka ha nwee owuwe anya nke nzọpụta gị. Anyị kpere n'aha Jizọs. Amen. Ndị mma, bikwasị aka gị nke ọzọ n'ebe ị nwere nsogbu ahụ, ọya ahụ, ihe mgbu ahụ, ihe ọbụla ọ bụ, ha ga-apụ na ndụ gị na arụ gị. Nna, n'aha Jizọs, anyị na-ekene gị onye nwe anyị n'ihi ihe ị pụrụ ime, na ihe ị tụrụ atụmatụ ime, na ihe ị kwere nkwa ime. Anyị na-arịọ onye nwe anyị ka ị metụ ndụ ọbụla aka ugbu a n'aha Jizọs. Gosipụta ike gị,
gosipụta ọchịchị gị gosipụta ọchịchị gị n'ebe ọrịa na ekwensu na ihe ọjọọ ọbụla n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị, ebe e nwere ọrịa a ga-enwe arụ ike, ebe e nwere ihe mmelụ arụ ọbụla ka edozie ya n'akụkụ arụ mmadụ ọbụla, n'akụkụ arụ ha niile n'aha Jizọs. Onye nwe anyị, ekpe m ka ịkụpụ aka ekwensu na-arụ onye ọbụla, na ndụ onye ọbụla, na ezinụlọ onye ọbụla ugbu a n'aha Jizọs. N'ebe a, na redio, na telivishọn, ebe ọbụla na n'akụkụ ọbụla, mba ọbụla ebe a n'ụwa na-egosipụta ike gị, bibie ọrụ niile nke ekwensu. Onye nwe anyị, ekpe m anya ndị kpụrụ isi ka emepe ha ugbu a n'aha Jizọs. Ndị dara ogbe, ndị ntị chịrị, mee ka ha kwuo okwu, mee ka ha nụ ihe n'aha Jizọs. Ndị arụ ha kpọnwụrụ akpọnwụ, ndị na-enwe agba ikpere, ndị na-enwe nsogbu ọbụla na-agameije ha, onye nwe anyị, ka ike gị bakwata ha ugbu a, gwọọ ha n'aha Jizọs. Ekpe m maka ihe ọbụla zara aza na-arụ ma ọ bụ ọrịa kansa, wepụ ya ugbu a, gwọọ ha ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị, ekpe m ka nsogbu ọbụla maọbụ ihe mgbu ọbụla, ihe ọbụla aha ya bụ, ka a kpọọ isi ala nye n'aha onye nwe anyị Jizọs Kraịst. Ọchịchị isi n'ebe ọbụla, ọgwọ nsọ ebe ọbụla, nnapụta n'ebe ọbụla, ihe ịrịba ama n'ebe ọbụla nye onye ọbụla. Anyị ekpe onye nwe anyị n'aka nri, n'aka ekpe, n'azụ, n'iru, n'etiti, n'ebe ọbụla. Mee ka ihe ịrịba ama nke ọgwọ nsọ gị guzosie ike ugbu a. Daalụ onye nwe anyị, n'ihi na anyị ma na ịzawo. Anyị kpere n'aha Jizọs. Amen. Amen. Onye nwe anyị azawo n'aha Jizọs. Lelee onwe gị ugbu a, ị ga-ahụ na ihe ịrịba ama nke ọgwọ nsọ gị, nnapụta na ọchịchị isi adịwo ebe ahụ. Anyị kenere gị etu iso esonye anyị na oge GCK nke a, mgbasa ozi ọma anyị na Kumuyi, ebe nwachapụta ịhụnanya nke Kraịst. Ọ ga-aga n'iwu na-anọnyere gị oge niile nke ndụ gị. Ọ bụ ezi enyi ka nwanne ka ọ bụ, ọ gaghị agharịpụ gị. Obi bụ anyị ụtọ na isonyere anyị na mgbasa ozi ọma. Ọ bụrụ na ị chọọ ka ị na-akparịta ụka anyị na gị, ihe isi n'akwụkwọ nzikọrịta ozi, akara nzikọrịta ozi nke GCK, ịbanye na net nke GCK, ị ga-eso anyị wee na-ekekọrịta ife. Ọ masịrị anyị na isonyere anyị na nke a. Anyị na-enwe nchekwube na ị ga-esonye anyị ọzọ. Onye nwe anyị gọzie gị.